na di gị anara afụ gị n'anya, ọ bụ gị nwa kpatara ya, ọ bụ ihe mere ede o ji wee bee nwee maka ọ fụbo gị n'anya wee jee nụọ gị. Nwoke anara anụ onye ọfụrụ n'anya, ịghọtago? So mana ọ dị mma taa, ọ dịbala echi. Mma agwa gị ihe ị ga-eme ka o bido kwefeba gị n'anya dịka o si fụ gị mbọsị mbụ ọ fụ gị wee fụ gị n'anya wee sị na ọ ga-anụ gị. Ọ ya adịkwa mma ị ga-emu ntị wee nụrụ ihe a nchọ ịgwa gị. Ọ ga-ebido fụba gị n'anya, unu bido nwebe aṅụrị, ọ dịla unu na mma, unu na-eme ka nwanne na nwanne. Ya bụ ndụ abịakwa unu n'ime ọzọ, maka ọnọdụ a unu nọ ka katan rat, ọ bụ ọnwụ. Ọkwa ọnwụ ka ọ na-anwụ slowly ma gị nwa ya bụ ọ ka mma na udo bịa ka arụ wee dị onye ọbụla mma. Ọkwa unu na-aghọta ụmụnne? Ya bụ gị bụ nwaanyị na-ege m ntị, di gị kpọọ gị asị, ogorolu gị ihe krismas, ọ nara ajụ gị ma ị na-eli eli, ma ị na-aṅụ aṅụ, ị na-agbago agbago, ma ị na-agbada agbada, ofu pantị na-akanaga gị n'ukwu, ofu ụkwụ ọgọdọ na-akanaga gị n'ukwu, kọmọn bụrụ ezi ị nara egote, ịdị ka onye ajadu wanyị na di gị nọ ndụ, ị na-ebe na-amị omi na-atakpọ, ịnọkụzi na shoulder with di gị. Gee di gị ntị, na-enye anya n'anya, mebe uchie ka ọ tinye gị kii. Ụmụ nwoke anara anyị alụ fadika bebi akpọ ụfa fanwapụchakwa na fa na-emewe owo aba imelo down, ịmari aka ịfụkwa ya ka o si wee bịakwute gị, kunyite gị enu wee makwuo gị, taa gị nsusu. Ọ bụ ka ụmụ nwoke si eme. Try anya ọ na-abalị gị mba, imelo down, ịnọrụ onwe ka isi gaa nọrọ, ọ na-ege anya na-ege anya, ikunikwe ije na-eme ihe, ị na-eme ihe oyi ma ije na-esi ya gị nwakwana ma ikwu n'ili maka okwugo ofu ikwuo ili ị na-akọsụla onwe gị nsogbu. Ịma na ụmụ nwoke bụ isi chukwu nyefa, ịghara abịa na-eme ka ibuli isi ka ọ gba gị nkịtị, ka ịkpa anya overhead. Nwaanyị iji gaa nwụ ya anwa ka ime Q, ihe na-emenwu Q ahụ ọ ga-akarịkwa gị ime Q. Nya you better the royal ọkwa ị na-anụ ya ka arụ wee dị gị mma, ka ị enjoy ya marriage gị. You better mee gịnị? The royal. Ịma ka esi irube isi. Ọzọkwa bụ ị ga-eje mmụọ ka esi esi nri dị mma, nri dakụdakụ ị na-esi. Ọ bụrụ na ị mara esi, ije chọọ ndị na-amala esi, ijụtacha afa ingredient na kafa si esi, iwepụ ifele, ikwuo ha ị mara emi esi, kụzielu gị. Ọ bụrụ ị na-eme ịpa nkụm ka ndụ na mma emie wanyị mara eme, ị na-eme iwele ufele n'ụkwala, olie nri gị osi na ọ nara atọ ụtọ, o jee na nke onye ọzọ lie osobe onye ahụ. Ya bụ ị ga-amụ ka esi esi nri, ịghọtago? Ya bụ isi chechekwa anya bụ nri, ịma ka isi ga-ewele efele dị mma, tinyelie mmiri aka, ịsavụ ọnya, ịsavụcha anya. Ndị ọzọ bụ ihe ọbụla ị na-plan, ị na-agwụ ya igwu anya ị na advance, o mee ya approve, imebe ihe ahụ. Ebe ọbụla ị chọọ ije, ị ga-agwụ ya anya ya, ị ga-ejiche 1 month na-agwụ ya, na-echetali enye mgbe niile. Ọ sị gị gaa n'iru, ị gaa n'iru. Ọ sị gị nọla ịsụ dọla ọdụ, ọkwa ị na-anụ ya, isi ya yes onye nwe m ị nọla ala. Ọ bụgodịle ma ụka ka ọ si aga n'ihe ahụ, ị ga-arụ ala ịyara aganya bụ ụka ime enye disobe imego Chineke, maka Chineke si na ọ bụ onye nwe gị, ọ bụ onye nwe gị. Imebi disobe imegokwe Chineke. Ọ sị gị nọla ana, o nwere reason o ji si gị nọla ana ahụ, ịsụ dọla ọdụ. O nwere ka ị ga-akwa eje gba iwu na-emezi, o nwere ụdị karat ị ga na-epozesizi dịka nke nsị ka mma, mgbe ahụ bịa kpụgasị n'elu nke ọkpọ ga-akpọ nọọsị gị imekwe ịnọla ana, ime ịdị nwayọọ, ịgbasara ka ọgọdọ. O nwere ka isi gaa na-emezi, ọ bịakwa na-ege anya, owekwe enye osi a nwaanyị a na-enye m respect. Mbọsị ọzọ ọ ga-asị gị gazia, ị na-eme ọfụma. Ọ bụrụ ịbịa ị na-eme ọfụma n'ụzọ, ịbịa iwelu otito dị ilia ma respect dị ilia, na-enye ndị ụzọ, na-enye ndị pastọ, na-enye ndị ụmụ nwoke ọzọ, na-asịfa saa, na-asalalụfa, na-ebelelụfa, na-agbaghalịlụfa, na-egosi n'ụzọ na ịbụ ezigbo mmadụ. Ịbịa n'ụlọ ịbụla ọkụ na-ele, mana ịbịa n'ụlọ wee ghasalụ ka ọgọdọ, onye ga-ala awụ gị gabazie ifu na trust dị ifu ka o si ga-enye gị go nya freedom, ịdị free. Mana ịbịara na-eme ịyara enwekwe freedom, ọ ga na-enyocha gị na-avọcha gị. And ndị ahụ ị na-eje enye respect, ofu mbọsị ọbịa kpalịa gị n'iru ndị ahụ. And ọzọ ịyara akpali dị gị n'iru mmadụ, ọ na-abalị gị mba n'iru mmadụ, ịgba nkịtị, ị gara asapụ okwu. And imejọ ọnya, ị ga-asị asọrị, and ị ga-esekpu ana wee si asọrị ahụ
ka o wee na-ege anya wee fụkwa na ị nwere respect, wee kunite gị makụọ gị, wee taa gị nsusu, wee mara mkpa gị, wee gboolu gị mkpa gị. Ọkwa ị na-anụ ya? Ọ bụ ihe ị ga na-eme mgbe niile. And ọ bụ na ịnọkata ego ga-abụrụ ego alụsị, ị ga na-egoteli di gị gift. Ọ bụrụ sọ di gị ga na-egoteli gị ịnọkata imenye surprise package, igotelie gift, ọ bụgodị handkerchief nke opekete mpe, igotelie boxers, igotelie singlet, maọbụ ịkwa akwa dị mma, ichiri akwa ya dị mma like this na-efe itie, ijee telo nya beta akwa chia telo kwalụ unu food, ichinata ya surprise, ichinye isi ayie ka ihe ọ bụrụ mgbe niile. Ọ bụrụ na ị na-alụ ụlọ, ịnọkata iwele ego gị niile nye si anya jideli gị, mgbe ijizi chọọ ọnya nyezie gị ego ahụ, iwele paswọọdụ gị niile nye. Ọbịa bụ trọst, anaghị ya akwara. Ọbịa bụ trọst nya mgbe o ji chọọ ọnya ego gị niile ahụ bụ ego ibuli ebunye si a na-ekwenye na kaadị ya na paswọọdụ ya, nshọtụ jidie kọntrol bie nshọtụ mbọsị nchọrọ ego mbịa gwa gị, gị nwa ga-enyezi m ego ahụ. Ifu ụsasapụ arụ ịmara ka ụmụ nwoke si eme ka bebi akpa ọfa. And ọzọ ihe dadị na-akpụ ya afa na-aja kenye afịa bịa Okechukwu, bịa Emeka, bịa na-aja kenye ya afịa anyhow, maka na gịnị ya bụrụ ọgbọ. Ọ bụgodị na gịnị ya bụ ọgbọ, ọ bụ di gị. So ihe achọ ofu afọ ụtọ na-akpụ ya honey, darling, ma sweetie, ma daddy, ma ọ bụ afọ ụtụtụ ya na-adị ya mma, ọ na-like. Ị na-akpụ ya anya, ịghara akpụ ya bịa papa Emeka, ịghara akpụ ya bịa papa Ngozi ma papa Nkọlịka. Mba, ị ga-achọ nnọọ afọ ụtọ, ọ bụrụ nnọọ dadi, maka dadi bụ nna mmadụ. Nna gị ịlaikiri ọfụma, papa gị onwere onye ga-asị na ọ kpọ papa ya asị. So ọ bụrụ ya dadi, ọ dịkwa mma. So ọ bụrụ ya bebi nke ndị enu kịta na-akpọ, ịkpọbịa gịnị bebi, maka bebi mmadụ dị mma. Onwere onye na-akpọ nwa ya asị. Ịmụọ nwa, ị ga na-enye love, nye affection, nye ịmago, nye ihe niile ọ chọrọ. Bebi dịkwa mma. So nke so gị kpọbịa ịdịna na-ajakanye ya afa si bịa Okechukwu, bịa Nkọlịka, bịa ka ezi afọ ụmụ nwoke aja Chukwudị, bịa Chukwudị, bịa Chukwuma. Ihe na-adị na-agwụ ya anya, ịnwana ya awa. Ị ga-achọ afọ ụtọ, ịnọkata isi ya honey, baby, daddy, ịmakwa anọ gị nwa bụ nnọọ Chukwu, nnọọ nshọt ekwu nnọọ Chukwu n'elu ụwa na ọ bụ gị nwa. Ị na-agwụ ya ihe ga na-adị ya obi mma, na ọ na-eme ọfụma, na o tinye roof n'isi gị, na ọ dịrị izi. Ọ bụgodịla ụlọ 3 rooms, bedroom dị mma, furnish enye nnọọ do nnọọ standard, o meke ọfụma, ọ bụ odogwu. Ị na